dịka ibia bụ na onwe ndị na-abịa na be masị na-agbalịva afa asịva na nnebe na-egbuve na amoosu nna ba na-egbuve na amoosu nwanne nwoke na-egbuve na amoosu onwere bụ amoosu nne gị na-egbu gị na amoosu ma ya mụọ gị bụ avị ime gị bụ avị ime gị na imoosu egburu gị onwepụrụ gị ma mara ọgọ dị ka onwepụ gị ịma nọzụ n'ụwa obulide avị ime gị bụcha avị ime gị zulide gị topụta metu ihe zotie gị na skuul zuzide gị na skuul zucha gị na skuul otie gị n'aka ọlụ ọnọdụlụ gị due mmadụ ka ịgba bọyị ka ibe gavalị gị n'iru ọ dịla mma ọ dịgolo gị mma na ọ dịọla mma ibe emezọ bụ na ibe adịbagolo gị bụ nwatakịrị na mma ijebi dibịa gbalị gị ava gbalide gị agbachara gị abasị gị na nne gị anwa bụla ive ime ma mụọ gị bụ nye na-egbu gị na amoosu a sị gị na dibịa na-agbalị gị ava ị na-agba uche gị dibịa na-agbalị gị ava ị na-agba uche gị a sị gị na ike nke onye dịzi n'izu na iwe ya mere iru dị n'iche n'iche ụdị akachi dị n'iche n'iche ụdị aka mkpọ ya bụla dị n'iche n'iche mmadụ agbanalị gị ava gbalịrị gị agbachalị gị ava sị gị na nne gị na-egbu gị na amoosu ma nna gị na-egbu gị na amoosu ma va anọchi tolide ebe toche nna be nwere mma bụrụ bekee gị ma nwere mma ego na mgbe anyị nwere gị lie amoosu nwa ka a rapụrụ gị tolide tochezi oluze mgbe ya ji akpata ego ịkpatabala ego ili nwetebe ego nne gị bụrụ problem isiza na nne gị bụ problem dele gị nna gị bụ problem dele gị n'ọba na-ele gị amoosu n'ọba na-ata gị amoosu bụ atara ndị ọzọ onwere ndị bụ atara nọ nke nwa bụ nwava ka a bịa lekwasị amoosu ya mara na gị na nwa gị bụ amoosu ka ebu na amoosu dị gị na-arụ onye na-eme ive ụwa ahụ ya mee ive ụwa ahụ dị kwesịrị ka ọ dị ive kọta n'ụwa ka ọ ya eme mmadụ ya mere nke mmadụ alụsị dị nnegwu arụbere agụ dị nnegwu ọgụ dị nnegwu ọnụ nke onye sa abụla nke onye magwụrụ ka ọ ma ive onye na-amara na amarị so na nne gị atọrọ gị amoosu ma ọnya mụrụ gị bụ avị ime gị taa avụ nna gị atọrọ gị amoosu ma ọnya zụrụ gị n'ụlọ ahụ oluzie mgbe ọ chọziri ka olive aka gị ịkpataba gị sị na nna gị atawa gị amoosu nne gị tawa amoosu ya mara na gị nwa na onwe na gị bụ amoosu gị na onwe gị na-atọ onwe gị amoosu na-ata ndị be gị gị na-atọ nne gị amoosu na-ata nna gị amoosu bikọ na ọzọ ndị na-ebe azụrụ gị na onwerezi ịgbabara na-ebugolu ụchụ delewa nne gị pụtara nne ịlụcha ụlọ nke mmadụ bịa na-abịa m na-agwa m bụ na ọ lụchala ụlọ lodu place ọ lụrụ mmịa azụchala ya zụọ anya na mpi azụcha ya na skuul wute avụ mmịa azụ ndị ezu ma mpi azụcha anya olodu place dibịa sia na mmịa sia dibịa sia na mmịa lele amoosu na mmịa tie isi n'ụlọ ama ogbuo nwunye ọya na mọkọrọ nwaanyị nọ egbu nwunye niile ma mmụgharị ihe mara na dibịa nwa gbalịgawa bụ onye ụlọ na ka ọ bụ nke nwa na-agbakwula ava enwere uche n'ebe ahụ dibịa gbachara gawa bụ jụọ ya igbe ya kelive ihe eme ka nwa gị mma ga anwa azụlọ gị na mpaga nwa azụlọ gị kelive ma ọ bụrụ abalị amoosu bụ eziokwu kelive ihe eme ka mpaga ahụ ka amoosu ya dị na ka nwa bụ amoosu kwụsị ibi na bebe dibịa ka ibe nne eme gị ka ọ kwụsị mana o rutuze na nke nna gị ị na-asị na ịgbazara na mpaga ya pụtara na duplex ịlụrụ mmaga adaba apụtara na duplex ịlụrụ bikos na-ediwo nnekwu na-ediwo ọgbụgbọlọgbọ ngị na onwe gị na-ege onye dibịa ntị ngị na ọ ga-amara ibe ngị na onwe gị na-ege onye dibịa ntị alaikịrọ mma gị ngị na onwe gị na-ege onye dibịa ntị alaikịrọ nna gị ive bụ ya na abịa na ịmụ nwa gị mụrụ adị 5 ive bụ -1 ovu mmadụ apụrụwo mmadụ na-asị gị na nna gị na-ata gị amoosu nne gị na-ata gị amoosu mana nne gị amụrụ gị nna gị azụrụ gị n'ụlọ akwụkwọ kwụrụ ọtọ ive obụla na-ekwu nna gị enye ive obụla na-ekwu nne gị enye
oluze mgbe ịlụva ịkpatala ego lolu place sị ka ijebe dibịa ka ịmalive na-eme na ndụ gị dibịa sị gị na nne gị na-ata gị amoosu na nke ọzọ mere nke ọzọ mee nke ọzọ i nwere okwu ọnwa atụ ya na mbọ gị nne gị ma ya mụda ya batara n'ụlọ ịlụrụ ajụọ gị sị na ya mụda nwere amoosu ajụọ gị sị na ya fada lele amoosu ifilim na onye sị na mmadụ lele amoosu na mmadụ lele amoosu mmụazị na-abụ onye na-akpatara ego ibe na-agara ụlọ sị na mmadụ eliwa amoosu na nne ya alụwa amoosu na ndị alụwa ma nke nwa bụ onye kpatazila ego akpatazi na nne gị elikwa amoosu kala amoosu ọ na-ata gị bụ nne gị onye mụtara gị n'afọ bụ nye amụrụ gị bụ abụ ime gị na amoosu kala amoosu ọ na-ata gị ana m ajụ kala amoosu nne gị ahụ na-ata gị kala amoosu nna gị ahụ na-ata gị nwanne gị nwa bụ amoosu dịrị ndị be gị ndị bunu nke nwa bụ amoosu dịrị nne gị dịrị nna gị ịkpachala ego niile ya akpa nne gị ka na-ebu nkụ n'ime ọbịa a na-akpọ gọmelọra ịkpacha ego niile na-akpa nna gị ka na-agba ọkada a na-akpọ gọmelọra ibe na-adaghachi ndị mmadụ ego na-adaghachi ọkeko ego na-adaghachi ọka abụ ego na-ebu ọbụla moto na-ebu mechin ma nne gị anọdụ n'ụlọ na-ata ahụ nna gị anọdụ n'ụlọ na-ata ahụ ego niile na-ekpalịbụ ego nọsens ka ọ bụ kamarụ mali nne mụtara gị mali nna mụtara gị nna dịrịzi mbọsị nne gị ya akacha zee ịmana onwere bụ nne mbọsị nna gị ya akacha zee ịmana onwere bụ nna maka na mgbe olulu onwere ya sị na ya pụta ịchọ nna gị ya bụrị mbụsị ya elukwa onwere mgbe ibe ya odulabulu ajọ kelebe mma gị sị na mma gị anọrị ijiliba na mesie gị ike nne nwere ebe ọ na-aba nna nwere ebe ọ na-aba dibịa gbaala gị ava sị gị na nne gị lele amoosu nna gị sị nne gị sị jugbo ese mma ka dibịa ya lịa na gị ibe ihe eme gị na ihe emechataba aka n'ọnụ ekele m nkiri na-emele unu iwe one love onye bụ na like nne ka m bụ ọlụ